Ọhaneze ekene m unu n'okwu a ji ebe n'ụbọchị nke taata bụ okwu na-abịa ihe na-eli anyị nne na society ya nọzi na n'ụbọchị nke taata. Na mnabịa incident bụ ihe mere na ya mara ebe ihe ya bụ ihe mere, mana the video came across it wee na-akọwa na nwatakịrị anụnwa bụ onye akpọtaka ya na mmadụ biri, ya na mmadụ wee bilizie ha na-eme n'ihe ka nwanne na nwanne ekotelu ya fon, ọ na-browse n'imego na-emekwa ọnụ ọtụtụ na social media, ha na-eje n'ahịa na-abata. Olee ofu mgbọsị madam wee sị na ọ chọpụta ebe na the guy na-akpa wete ndị dibịa online. Madam wee sizie na we fon nwatakịrị a ekpechakwa anya bụ ihe nke ahụ ga madam jide the phone si oke na abụghọ this is abụghọ the reason iji wee gotele gị phone at this young age. Ka dị too young, ihe gị na dibịa na-akpa at this young age, gị na mmadụ ka bi, ihe gị na ndị dibịa na-akpa. Nke kachasị nke bụ na ewe mechazi ihe na dibịa wee che ka o mele madam ti wee were ọgwụ oke tile madam ya na tii ka madam ya wee lie wee nwụrụ, ọ mara na aka fọli ya. So ewe na-asị onye ọbụla biko ịmara ndị gị na ha bi, unu notice na onye gị na ha bi na-aga ajụ ije na-eme ihe na-akwesị ya ka ọ na-eme, biko unu tiri na ya anya n'oge, maka na ọ bụ na madam ya ṅụti ya na nwaketakwa madam anwụ ogbuo madam mmadụ maka sọsọ na-ezisizi fonu gị nwere asị what will lead this boy to do this kind of thing. Ka ụdị obi ụmụazị na-enwezi these days, what kind of evil heart ndị mmadụ na-enwe ka ihe jiwe anyway na-elekere na vidiyo ka je patan. Kedu aha gị? Na-ekwu ka nna anụ ya Arize onye dị? Anya ebee ka ị bụ? Onye ebee ka ị bụ? Nnukwu ọkụzụ gị bụ nne dị onye mma obi ka arọ n'ọnụ ịnọgọ n'obodo ị na-eje 1 year. Antị gị iwere ọgwụ oke dị ibe tilie na tii ọnya aṅụ, ọkwa ya bidi ya n'aka tilie na tii ọnya aṅụ. Kedu ihe kpata iji kedu ihe o mere gị? Maka na ị na-agbazi na ị mara ihe mee gị, ya na-ekwu na o mekwana gị dị etu, maka na ihe nwanne vidiyo na-eme gị ya bụ ka ụwa nụrụ nne gị ya bụkwa vidiyo bụ ebe o mee gị ka ọ dabụna na na-emegbu eme ma ọ na-ekwucho gị. Kedu ihe o mee gị? Kedu ihe na-ewo gị? Kedu ihe na-ewu kene gị? Kedu ihe bụ obi ya? Kedu ihe bụ ime ahụ na-ewo gị? Kwuo ya na onye kwute ibe na-ewu ya ụwa amalị ka esi gbaghara gị, maka na ọ bụrụ ikwu ibe eme gị, ọ bụrụ na ajọ mmadụ ka ị bụ. Kedu ibe na-ewu gị? Kene ihe wuo gị iwu, ọ bụ na mkpụrụ ibe o tiri gị rice, o tiri ọrụ gị azụ ka ọ ndị gwuo ihe ikwu telele ibe ya sọrọ na ị mara na o nwere ibe o mee gị, wee tiri ọgwụ oke ka ọnwa ka ọ nwụrụ, ka ị mara ebe okwu na-ejekwa na ọnwụ. Kedu ihe onye abụ mee gị? Ọ ikwuzie na onye emekwana gị ibe dị etu, ndị mmadụ na-anọ ya mana sị nwaanyị emetụ ọkwa n'ibe, ọkwa na ya kpata o ji mee ebe gbakene m owu mkpụrụ ibe nwetara one reason ibe obi gị abụ gwa gị mee ibe. Kedu ihe nwaanyị mee gị? ọ nọchiri gị ezi ka ibe bụ problem? Ọ mgbakọ na abalị gịrị nne ka ọ na-eti gị ibe ka ọ na-akpọ gị ọnụ agụụ? Maka nke ya bụ gị nwere eji ọnụ gị ya kwụ ụtọ onwe gị, ịghọtago? Ndị nwere eji ọkwụ were ọnụ gị kwukene wee isi na ya na o nwere ibe mee iji tili mmadụ madam gị na-azụ gị na-egi nri ọgwụ oke ka o lie ka ọ nwụrụ. Ọ bụkwa na ije kere mabịa were fonu etu ị na mmiri maọbụ wele gị ya maọbụ wele ngwa abịa tinye na olu ya ka ọ nwụrụ ka nke ya bụ nwa igbo mee gị kwutegodo ovu. Ọ bụ na ikwute ovu nwa na ozugbo o were fonu gị oge na o were fonu gị o zuru n'isi iti onye abụọ bụ oke. Maka na m fụrụ na ị na-eje na ihe gị na ndị dibịa na-achat abi, ha m were fonu gị fụ na gị na ndị dibịa na-achat. Maka na fonu gị ewere na-egekwa ntị, na-egekwa ntị, na-egekwa ntị biko chele ka abịa na-egekwa ntị na o were fonu gị oke inwetego reason, mana gekwa ntị fonu ahụ bụkwa na fonu izute ego n'ori wee na-eyi uzu nke a bụ dị iche.
ụwa chọọtụ ya wanalị gị ya ewe mee ya ọ bụla ajọ ibe ụzọ dibịa na-anọ ka ngị na ya na-akpakọ a na-ekwu ọzọ ụmụ akwụna ma ọ ka isi ya ndị ngị na ha na-akọntaktị ma ndị enyi gị nwana n'ala Igbo ma akwa ị na-ebu ukwu nke abụ dịkwa iche o anaziara gị fonu a wee nye mmụọ bụ ọga wee were fonu debe arize mmụọ bụ ọga asịgo amego gị pom si nsi abụ ejinara gị fonu abụ mba nnekwu Igbo ka nso pom bụ na maka ọ dị tụpụrụ gị ọnụ ya bụzi itiri gị ibe ma ọ baa mba etigo gị ibe maka ya madam ga-etiri gị ibe wala okpokoko ọnụ agụụ maka ya o nweghị ihe mee gbasara ibe ahụ nwakpọ nne gị wee ti fon na speakers gị na nne gị wee na-aka nne gị wee na-ebesa akwa na-ajụ gị wee na-asị gị chọọ gị ka igbuo onye na oge nne gị begide akwa ọmụnwa dị ive nwaanyị kwuo na obi egbuo gị egbube nwaka ọtọ fon si emesị akpọghachi ya azụ mụnwa dị ive kọtụrụ ya sinsi ya bụ atụpụrụ gị ọnụ ị na-eme wapụta nyaahụ unu wee lụsịa ọlụ ụlọ nyesie aka emesie ndomi ewee wuo ete unu na-eli ya ovu nri na-eri ka ụmụ alụ wee mee special diet snack ice cream unu lachasị ya nnọọ unu masị ya njakpọrọsi owu wapụta na anyasị tilie poison na tii ka ọ nwụrụ ọ bụrụ sọ fonu abụọ na gị gwa anyị igwe ọzọ maka na ọ bụrụ igwe ọzọ ya ịmale na ịbụ ajọ mmadụ maka na mana igwe ya ndị mmadụ agbalị gosi alị na ede eme nwatakịrị before wee tii poison ibe ime bụ 1 minute ikwu ya chee kene ma chee echiche kedu ihe dị ibe abụọ meziri gị iji nwee gịnị wee gọtụ itilie poison ọgwụ oke bụ na ike nwụrụ anya nwụrụ agụ agbalịsi ya na-ejerere nke nwụrụ ọgwụ n'ọbifo elu ọnụ n'ọgwụ onye aba nwụrụ pee abụzi ya nwụrụ pee a na-ekwu ozugbo okwu mbụ ọga a na-akọwa na asị na ka ụdị obi ajọ nwatakịrị a nwere wee ka obi wee tiri madam ihe na tii ka olie wee nwa ike obi nnọọ nwatakịrị as young as you are ya maọbụ ka esi etili mmadụ ọgwụ n'ihe ọ bụrụ ihe na-eneta na soshal midia ọ bụrụ ha batara online ebele mma kpọlọkwu ya this young age ekwesịrị ka ije nga nwekwa ndị na-eje nga the age of 15 ndị na-eje nga the age of 13 no matter how age ọ dị ọ ya eje nga because ihe attempted murder ka ọrụ ihe a murder attempt is not easy ikpọrọ mmadụ n'ụdị ekonomi ya na Naịjirịa na isi na-adị isi dị Naịjirịa gara na ikpọrọ mmadụ ka mebiri zoo ya fon fada amata mgbe mụ na mmadụ bi ana-ameghị yuzu fon mgbe onye ka ebu yuzuru fon mgbe ahụ nwere ka ebu even TV nkịtị sef na okulu ọka eche nwude gị ebe na nne TV ha akụkụ dị gị sef kụwa gị ike nwere gị ọkụ ikote na ọ na-eme obezia nke akịta ụlọpụta n'ụgwọ ọgbara ọfụ wee ezuzu yale ebe ihe bụ ihe nweta na ndị mmadụ na-akazụ iri enye mmadụ ibe ha nsị adịsi iji na nwatakịrị amụtago ka esi enye nsị ọgwụ oke ka etiri madam gị na tii madam na-egote ụlọ asị na the day medati na akwụ n'ụtụtụ igote ice cream gote meat pie everybody were happy asị agụ ka jee mechara isi mmiri ọkụ ka eme kọnata 1 or 2 chain kọpụ nke madam gị ka ị ga-atụcha elu ya ọgwụ oke na how dare you biko na ana m ayọ onye na-emalụ ka ya na mmadụ bi unu mmanụ na-ama nnọzirite mmadụ na-anaba unu makwa na unu na-enefụ na onye unu na ya bi enwe ogo one kind of character biko mkpọ naanị ya nwa mmadụ emegbu na nwa mgbe emegbu na mma mmadụ Igbo dị Igbo ka enwe na mgbe ọzọ doo